ife gị na-atọ m ụtọ mgbe niile ka isi eme m ka m na-agba egwu mgbe ọbụla ncheta gị. Ọ dị m ka m wulie elu n'ihi na m hụrụ gị n'anya. Ọ kweghị m na mmiri mara m oge m na-eche gị. Anwụchara m mana o wuteghị m n'ihi na m hụrụ gị n'anya dịka otu urukurubụba hụrụ ifuru n'anya, dịka nla hụrụ ọkụ n'anya bịa susuo m ọnụ. Achọrọ ka mụ na gị bie ọma. Achọrọ m ka idebe isi gị n'arụ m, ka anyị nọrọ na-ele eluigwe anya. Lee ka ọ na-acha anụnụ anụnụ. Ikuku ọma na isi ọma siri n'ifuru abịa. Ha na-eme m ka obi m dị ụtọ. Bịa nne, oyoyo m, elelewe ugwu egbuo ewu m, ị ga-alụ m.